ndị be anyị bịakwanụ nụrụ akụkọ gbasara ogbugbu anụ wee gburu ndị mmadụ na Benue steeti. Unu ya anụkwanụ nke onye isi ala na-achị Naịjirịa kwuru gbasara nya bụ ife, nụkwanụ nke Pope 14 onye isi ndị ụka Katọlik chọọchị n'ụwa niile kwukwanụ gbasara nya bụ ife, nụkwanụ ka Verydarkman si wee jee ebe ahụ na intaviu o megasịrị ndị mmadụ. Unu mana eburu ozu onye ọzọ oduka ebukwu nkụ. Unu mara ka ife a mechala on Friday na nya bụ Benue steeti, na onye nke bụkwa n'aka na-achị Naịjirịa na o nwekwa ife o kwuru gbasara nya bụ ife nke ọtụtụ ndị mmadụ nọkwana na-ege ntị ka ama na onwe ife oyi ekwu, wee lụzie mgbe Pope Leo nọmba 14 kwuru okwu gbasara nya bụ ife bụkwa na onye isi ndị ụka Katọlik chọọchị n'ụwa niile wee beligharị ndị Luwata nke dị na Benue steeti ebe nya bụ ife belu, wee na-akọwa na ụfọdụ n'ime ndị anụ wee gbukwa na-egbu bụkwana ndị Katọlik chọọchị bụ ife nyelofu na ebe fabi wee na-enekọtafe anya maka gbuo a na-egbukwanụ na nya bụ obodo. Ọnyanwa ka Pope Leo kwuchara okwu wee beligharị ndị nwụrụ anwụ belikwara ndị Naịjirịa. Ọnyazi ka onye isi ala nke na-achịkwanụ Naịjirịa bụkwanụ Ahmed Tinubu depụtaziri ozi site n'ọnụ onye mgbasa ozi ya na-akpọ Maazị Onanuka ka ọ nọzi ebe a wee na-ekwu na prezidenti Tinubu enyego ikike ka ndị ọrụ agha na ndị ọrụ nchekwaba niile jekwanụ na steeti ife anụnwa mere fụkwanụ na-edoziri ife ọbụla bụkwana ife na-ese okwu, wee sịkwana ọgwakwana gọvanọ nke ndị Benue steeti onye nke a na-akpọ Fada Hyacinth na ka ọ kpọọ oku ma marụkwana ife na-ese ma kpezielufa ijikwanụ wee fụ na ndị kọmuniti anụnwa na-akọta ọrụ ugbo na ndị Fulani bụkwanụ ndị na-achị efi ka afụkwanụ na-ekpere udo n'etiti fa, wee gakwa n'iru wee kwuo na ụfọdụ ndị mmadụ jikwana ife anụnwa na-eme wee na-emebisikwanụ ọchịchị, na-enwere ụfọdụ ndị mmadụ ya abụfapụta na-ekwu okwu nọọ ife a na-ekwu n'ọnụ na-eme ndị obi adịghị mma na fanụchazie nya bụ ife fee wee jezie na nya bụ steeti wee jee gbuo ndị mmadụ. Nọọ ife a na-ekwu n'ọnụ na-ebutekwanụ ọtụtụ ife na onye ọbụla marụkwanụ ka o si ekwu okwu iji wee fụ na-ewetakwanụrụ udo n'etiti steeti anụnwa na ndị Fulani na-anụkwanụ ọgụ. Ụfọdụ ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na nya bụ onye isi ala na-achị Naịjirịa nọọ maka na ọ fụrụ na Pope nke ndị isi ndị ụka Katọlik kwuru okwu ka o ji wee pụta wee kwube nya bụ ife, na ọ bụ na Pope ekwughị okwu na ọ ya apụtakwa andị na ọ bụghị mbọsị ahụ o depụtara ife anya onye ndu ya ka nya bụ ife mekwanụ. Ebe ụfọdụ na-asị na ọdụkọ na nya bụ ife kwezi Reverend Fada eme, ebe ụfọdụ na-asị na ọka ọ ya adị onye bụbu Reverend Fada mapụta jezọba gọvanọ, ebe ụfọdụ na-asịkwanụ na ọ bụ ọnọ na o kweghị eme nọọ nwere ndị achọghị ka nya bụ Reverend Fada chia nke ugboro na-abụ nọọ ndị ahụ na-emebisikwanụrụ ya ọchịchị. Ebe ụfọdụ nọ wee na-asị na ya echeta ife Reverend Fada anụnwa na Peter Obi jelu mgbe ụdị ife anụnwa mebu na Benue steeti, Peter Obi wee jee ebe ahụ ka o beligharịfa ma nyekwanụfe ego. Reverend Fada Hyacinth wee pụta wee sị na Peter Obi agwaghị ya, wee sịkwa na ọ gwaghọkwanụ Peter Obi na ya bịa. Ndị mmadụ wee na-asị kịta anụnwa ife a mere na ọ ya sịkwa na Peter Obi na ọ bụ na ọgụ bụ Peter Obi na ihe ejekwa na kọmuniti ife a mere ka ije beligharịfa ebe a ya apụtakwa na-asị na azaghị ekwentị wee na-agwaghọ na gobia na ihe afụkwa ọba iji wee jekwa ọzọ. Ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na obodo enweghị ezigbota ndị na-echekwaba ndụ ndị mmadụ na akụ na ụba ndị mmadụ, na nke a bụzikwa onye na-alahụ ụra omuchie ofu anya were ofu nke anya wee na-alahụ ụra. Aka na-ekwu nke na-eme na Benue steeti nke a na-egbu n'Enugu steeti everyday ndị Enugu nya fe emechago ngagharị iwe ugboro nesofa ma ndị Reverend Fada emekwugo ngagharị iwe. Onwebekwa ebe mfụ gọọmenti kwuru okwu gbasara nya bụ ife maka na nke a bụ na Benue steeti andị na Pope ekwuo n'okwu onye isi na-achị Naịjirịa fancha mapụta ka hapụnụ ka unu gee ife Verydarkman jetakwa n'ebe ahụ na intaviu o mere ndị ebe ahụ. Unu mana ma ya etinyecha fancha maka ndị nwe iwe akwụkwọ anụnwa onwe ebe mwepụnata maka ka esi wee gbuo mmadụ. Verydarkman na-akọwa na ebe ọbụla ịfụrụ anwụrụ ọkụ na-akwụ ịmarụ na ahụ mmadụ ka na-akwụ nya bụ anwụrụ ọkụ, isi mmadụ ka na-akwụ nya bụ anwụrụ ọkụ na ndị niile ya egburu ụfọdụ agbachabeghị ọkụ. O nwere nwoke na-akọkwa isi esi wee mebisi ifie. Unu ya ege ntị ka unu nụ ego one laisi nwoke fam eri ọkụ nri ndị mmadụ. Unu mana obodo a na-ekọ ndị ka eji wee marafa nri niile fa kọrọ fam eri ọkụ ka unu fụ na ndị obodo a na ndị Fulani afọ ajọkafa. Onwe ife ọzọ na-ese na-abụ na ndị Fulani na-eji efi wee je na-emebisi nri ndị obodo anụnwa na-akọ, emebisizie nri fa na-akọ ndị mmadụ na-egoro na-eri. Ya bụkwa na agụghị egbukwanụ ndị mmadụ n'obodo a na mmadụ egbula ebe a rụcharụ 200 and something. Unu na-anya unu ya afụ na obodo fa na Fulani na-enwekarị ọgụ na mgbe abụso ose obodo na-akọta ọrụ ugbo maka gịnị na ndị Fulani na-eji efifa je na-emebisi ifefa kọrọ n'ugbo. And ebe a Verydarkman na o nwegasị ndị mwepụrụ ebe ọbara juchara na ebe ozu ndị mmadụ juru etinyeghom ya n'ihu akwụkwọ. The reason why I came is one thing I've noticed is that it seems the government don't know what is happening. Maybe because it is not in their faces yet. I don't know why back in the day, when things like this happen, the news, the media bring it to our faces. But nowadays, it's as if maybe they have paid them not to
come and talk about things like this, and it's I just came here when I heard what happened. I came here to see the situation of things, and I'm not going to lie to you. What I saw now really broke my heart. Yesterday, we were in our town at around 10:45 in the evening. In the night, yes. It started raining. We were indoor. At about the time now, then the husband, Fulani men, just came nowhere. They started hunting us at the police station over there. Yeah, at the police station. That's where it started. Yes. They knew very well that the police station are there, and they are preparing for whatever that will comes. Okay. Then from there, did they chase the policemen away? No, the policemen were there to attack them. They did their job. They did their best. Their best. Then from there, knowing that okay, they have attacked fully there, then another group was down here without the notice of the policemen. Then they started opening the door from one door to another. They were with many weapons. They break the doors while entering into the door, into the room. They will pour the fuel, and then light fire. And then that is how it started. And we are hopeless. And what you have seen here now, a lot of people that die in our community is unexpected. We did not believe that such will happen in our own area, such will happen in our own town. Because we were thinking that the government is there for us. But around 10:45 p.m., there was no security to come to our aid. It is our community youth that stood up for this. We were hopeless. From 10:45 p.m. it started. Then it was around 2 o'clock. These people did what they want to do. And they left. They left. Did you people manage to even exchange or fight or even take one as well? As they are buying your people, you too, did you manage to even take of any one of them? Mm-hmm. Yeah, the youth tried a lot. What they would have. No, none of them. None of them. But what I mean is, they tried their best to defend the town. Best. From there, the security came when they see the policemen. Sincerely, we need to appreciate the policemen. Because if not for the policemen, this town would have been down now. What you would have seen here would have been a mess. Okay, let me go around the place because I saw a lot of places that are burned. Yes. So please, let's go together. Verydarkman. 40 people. 40. Yeah. Yes. 40 persons. Yeah, how many? This is where they were. This place 35. Yeah. We'll move down. This place. Let's go down. Let's go down. Okay. Something bad rice. The woman? The man. Oh, man. The whole place was filled with rice. Yes. Almost 200. That should be estimated to like how much, huh? Probably around 20-something million or what's that? Jesus Christ. And this man that you have seen there is the richest man in this town. He lost his brother in the process. Two brothers and a wife. Pharmacy. Yeah, the guy studied pharmacy. Sorry for your loss, sir. Sorry, sir, for your loss. Sorry, sir. Sir, we'll move forward. Let's move.